Stories have been written of mothers' lives. Still, there are mothers whose life stories are most intriguing and almost impossible to fully narrate and appreciate. Such is the life lived and legacies left behind for generations by late Lady Okwuchukwu Florence Ilo Okoye, née Okoye Obiakonwa, aka Osodieme, who passed on at the age of 79 years. Her final journey commenced as her body leaves Iyen Hospital Mortuary, Ogidi, to her father's compound at Urunebo Village, Enugu, in Njikoka local government area. Thereafter, proceeded to her village, Agolo, her husband's house, for the burial ceremony. Biko ozugonu imana adanya batago bennia o iji opuru if I can remember on by pempeka onarago na agolo anyị na akpakwa because I can say that we grew up together. Anyị na tolu bụrụ nwanne anyị Maria ọ na-abịa Ilo Okoye na agolo anyị na-ejekwa na Ilo Okoye na Ọnịsha mana agolo nwanne anyị nwaanyị ka ọ bụ anyị ma n'ọnọ ebe ọ bụ na ọ na anyị na-achọji ya. She was sick for some time, you know. Mana Ọkachukwu si wee kwadoli ya. Onwe ndị Chukwu na-akwadolu na n'ogidi mgbam ndị accident
ndị arụ dịkwa anwụrụ. So big guys ka Chineke na mkpụrụ obi na ndokwa n'afa Jizọs. Ụmụada sị gị ije ije gị nke ọma ịlụkwa elofụka n'ezinụlọ gị ka ọnwụ gị weta elụfa aga n'iru dị iche weta udo weta ife niile dị mma n'ime ezinụlọ.
lying in state took place at her husband's house. Thereafter, proceeded to St. Peter's Anglican Church, Agolo, for the funeral service. Friends, families, and well-wishers all gathered to pay their last respect to a woman who made her mark in the sands of time. Ịkpakwala mmadụ wee kpagide anyị wee ruo n'ọnwụ. Even December period, I came here with my children. You did not allow them to follow me to go to Chukwu this side. You stay with them. All my children, they're still remembering you. Lady Florence Okwuchukwu Ilo ndị nọ n'iru ebe a bụ ndị otu St. Peter's Parish, bụ ndị Guild, Women's Guild and Mothers Union, St. Peter's. Anyị bịara ka anyị kwere ugwu ikpeazụ ma zonu gị si mmeri zonu ka anyị na-ekwu ome anyị dịka anyị si mee. Iso ịgbalụ mbọ iwepụtakwuru m ego wepụta akwụkwọ uche ma alụ niile a na-atụ Paradise. Jehovah n'ihi na ọ dị mma. Biko anyị jegara na ekene na anyị na-asị na ọ ga-adị gị mma n'afọ Jizọs. Ọ ga-adị ma ọmị mma n'afọ Jizọs. The strife will not be long. This day the noise of battle, darkness the faithful son. To him that overcometh, a crown of life shall be. He with the King of glory shall reign eternally. God is our refuge and strength, and very present help in trouble. He will not let your foot to be moved. I have done what is just and right. Thou wilt not abandon me to my oppressors.
that they had not the strength to win, and no foothold was left then in heaven. So the great dragon was thrown down, that serpent of old that led the whole world astray, whose name is Satan, or the devil, thrown down to the earth. Who responds to you, as we counted her among your faithful in this world, so bring her, we pray, to your home of peace and light, and number her among the redeemed in your blessedness. Not to dance with the body of any knight or lady. It's a standing directive in the diocese. So the Agolonites, when I was discussing with the bishop, I was asking one of your members whether you could meet, because when you meet, you now begin to cascade down all the directives we have given our diocese down to the town, so that everybody will understand it. Which thou hast delivered before the face of all people, to be a light to the Gentiles, and to be the glory of thy people Israel.
Jesus,
ngwa bịakwute Jizọs onye na-ebu njọ gị wụsakwara gị ọbara ya. N'ihi na-ekpeke ekpere ịfụrụ ndị agha nna-ekwu ha 3 hours ekpere ka ha na-ekpe, mana ekpere ha na-ekpe ha bụrụ ekpere Jizọs si kpebe. Ha nwere ike che na ha na-ekpe ekpere, ọ bụrụkwa ekpere gị ga-azọpụta gị, ọ bụrụ ekpere gị ga-azọpụta, ọ bụ ọbara na-ekpuchi mmehie. Ngwa ịchọ ọnya ka o kpuchie gị, ị bịakwute onye Jizọs onye na-ebu njọ gị wụsikwara gị ọbara ya. N'anya Sandafọs, enwela obi abụọ. Onye ọbụla na nwanne gị anya si enwela obi abụọ, kwuo ya, kwụsie ya ike. Enwela obi abụọ, n'ihi na Chineke sị na ọ dịghị ihe fọdụrụ ime. Na Jizọs bịara otu ugbo n'ụwa nke a rụzie ọrụ ọ malitere. Amen. N'ezie anya ife ị ga-eme maka Jizọs alụsigoro mụ na gị ọrụ. Stanza 5 wee sị ngwa onye ọbụla kwuo ya, were ọṅụ nara Jizọs ọsọ ọsọ. Ndụ ebighị ebi ka ọ na-enye gị. Mara na mkpụrụ obi gị apụghị ịnwụ, n'ihi na Jizọs dị mgbe niile. Haleluya! Ọkwa ife nkụrụ na Baịbụl ka m na-agụkwa n'akwụkwọ ukwe. Onye nwe anyị na-eche ha n'iru gị, onwe ụzọ ha si mehie gị gbaghara ha n'afa Jizọs. Bido taa gaba wee ka ha gosi ike n'okwukwe. Ọ ga-abịa niile anya ka ọ na-aga nke ọma. Ha ga-abụ ndị na-enye enye, agaghị abụ ndị a na-enye enye. N'ihi na oge bụ Chineke, wepụ ha ọnwụ ike, wepụ ihe mberede, wepụ ihe ọbụla dị ize ndụ. Chineke dị ndụ, were ike gị yibe ha dịka uwe, were eziokwu yibe ha dịka uwe, kwee ka obi ha dị n'otu, ka a ghara inwe nkewa n'etiti ha. Ha na-ekwu na-adaba, onye ekwuteghị ibe ha kụziere ya. Chineke biko kekuku ka ọ bụrụ Jizọs na-achị ndụ ha. Tụkwasị ọgwụgwọ ezigbo nna m na nnukwu onye alụrụ ọrụ n'ime n'ọrụ Naịjirịa, ụmụ alọọ nna anyị na welkọm ga-enu ikelego ndị bere ezigbo Chineke nọrọ ọrụ ezigbo nsogbu onwe ihe na ọ bụ this time go like this time ma ọ bụ I chatara all the nonsense. They are really welcome. Thank you. My president, I salute you, sir. My brothers, right? You are welcome. No, because I have to look at my day when all that is very I will do the way thing of them. I feel the truth will be the Igwe, the Royal Highness. Igwe ụlọsọsọ obodo ọrụ anyị ga-eji iwu katara wee bịa n'ụwa anyị n'isi aka ike n'ọkwa etu isi mechire gị ọmụmụ
After the church service, late Lady Okwuchukwu Florence Ilo Okoye were laid to rest. Amen. Hallelujah. Onye ọbụla nọ n'ebe a gee ntị. Mama Okwuchukwu agbago ọsọ ya 79 years. Achọrọ m ịnụ ndị na-ebe akwa ebe a. Anyị bụ ndị chọọchị. Anyị bịara ịkwali iwu ikpeazụ. Ọ bụrụ na ikpere Chineke si mama si n'ọnwụ bilie kịta, mama si ya Chineke azakwa na ekpere ha. Onye nọ n'eluigwe na-enwe nwa na-ebere ụkwụ ya. Iwere n'onwe ya nwanne anyị nke a bụ Florence anyị hụrụ n'anya nke lara ala ugbu a. Ya mere anyị alara arụ ya nye n'ala aja lara aja. Ntụ lara ntụ, uzuzu lara uzuzu. N'ezi olileanya kwesịrị ntụkwasị obi nke mbilite n'ọnwụ baba ya ịrịta ekezụgharị ọbụla gbaghara anyị ọjọọ niile anyị etu anyị onwe anyị sikwara n'ebe anyị ọjọọ ezala anyị n'ime ọnwụnwa na dọta anyị n'aka ji ihe. Amen. Chineke nke pụrụ m ihe niile, onye mmụọ nke ndị si n'ebe a laa n'ime onye nwe anyị binyere, onye mkpụrụ obi nke ndị intelligent and wanted to further her education in college that was denied the opportunity. However, she enrolled into fashion and designing and was very successful. Lady Florence got married to her lovely husband, Sir Chief Emmanuel Ilo Okoye of Unohia Village, Ago, in a nurture local government area of Anambra State. Around 6:40 p.m. when he was rushed to hospital, hoping to come back with us, but it turned out bad. More, it's still very hard for me to accept. It's like a dream. What will I tell your daughter, Mommy Osi, that told you that she's coming back on Easter, and also to stay a while with you for short holidays? What of other of my siblings? It's not easy, Mom. The burden is too much to bear. Mom, you didn't remember your little granddaughter, Osoma, who you always laugh and play with. Bye.
in-laws of the family, friends and well-wishers all came to commiserate with the family. Number 22 in Secretary. I need to know. In number 22 in Secretary. I need to know. Association. Any great number time. At large. Heading to the table in order to sympathize with the family. Either so or no. Even if I'm way webinar. Every day, no.
Different parts of the country and different parts of the world. We come to see your place. Yes. It's working quite good with us. That is the most important side of it. Only very, very important. I didn't mind you favor now. I didn't hate you God bless you, sir. Jude, what am I saying? Family. Today, we are still outside. Yes, yes. Oh, the guy who DJ.
After presentation, And then 2 cows. Rapper. 1. Hey, dog. I have seen all right one. Yes, doesn't make your phone. Bishop, what bag on you? What chance I don't want to do? I know I don't get it. Why Chief Summer? You want to Chief Summer, I don't get all the senior brother. No one going to get Obi, but I should remain. If it's over that day, yes. Chief Summer, which okay. One more than mine. I don't get it. Darling. Hello, Darwin, Ochese. You got a
Okay, the mama. Mama, there go. Mama. Oh, mama, there go. Let's go, money. Anambra State House of Assembly. Uropa the only woman in the House of Assembly. A worthy family. Abia member associate and he may identify with this family. Settle one. Ilo Okoye Estate. Offer number. Where are you people being since night? Why is family high chief? High chief, please concentrate. Anyị batara ọsọ akwa ịgasị unu ndonu na anyị ụlọ. Authentic followers. Mana tupu nke eme, Okoisi na ụmụnne anyị n'ebe African family. Okoisi na ụmụnne anyị. Orisabwe, ekele Sanders. Sanders nwoke anyị kelele ụlọ. Nọ Okoisi. The one side of the Hasset is the more Adamo Sunan name with the one name of the body and he kept that chair. I need chair no one who love who will ever appear on there. Listen by the government. In a Katia and Yamana Vivenda, where you cannot conceal, not because I did.
Yes, sir. After 1,000, Thank you very much. Okay, one chief. Well, Governor of one Chibere. Kedu onye nke nọzi anọ ka a nabata ọzọ? Oh yes. Amesia akasike na amesike baji ko kuye ni o. Ezinụlọ ndị akasike. Akunne Akunne na nwanne nwoke. Yes, sir, nwanne nwoke. Ndị be ndokai. Anyị na-ekele ụlọ. Akunne pamesi ozugbo ndị ajesia ọ bụrụ akasike family. Na-ekwu oge.
The late Lady Okwuchukwu Florence Ilo Okoye was married to late Chief Sir Emmanuel Ilo Okoye from Nnoha village, Agolo. Their union was blessed with 7 illustrious children, with many grandchildren. A befitting burial was indeed given to late Osodieme by her children. As they celebrate her life and praise for eternal rest, they still look forward to a great future of living out the legacies of their late mother, who will forever be in their heart.